Ekwerine na ịbụ onye Ubulu. It was just, I was trying for you to make me, to explain it to me. I'm from Ubulu very well. Ebe ebe ka ị bụzụ n'Ubulu? And now I'm from Udo village, sir. Bee My n'Udo. dad is from. That's the, I even asked my dad, he said, he was like, he said, because I was asking him, but my dad is currently in Udo, sir. Ya ma dị nọ n'idumu n'udo dọ. Hello? I can hear you. Asị mbụ na dị Igbo onye n'idumu n'udo. Yes, my dad is, yes, Alpha Blue. Yes, my dad is staying in Udo, yes. Ya ma jụọ ya n'idumu ka o si bịa n'udo. Maybe. Mm. I'll ask him, sir. Let me ask him. Ị ga-ajụgada atụpụ iji amala idumu isi bịa n'udo mana ịbụ onye udo. Okay. Idumu Ozoma. Na dị asị na ịbụ onye idumu ọzọma n'Ubulu. Ya. Kịkwa dị kene ụnụ. Okay, sir. Kịkwa dị kene ụnụ.